bịara nnọọ nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ndewonu. Nke onye chiri ya zere. Gerenụ akụkọ ụwa. Taa bụ Tọzdee, abalị 24 nke ọnwa abụọ n'afọ 2022. Ndị a bụ isiokwu ndị hiri odo n'akụkọ anyị nke mgbede taa. Ụlọ ikpe ukwu ala anyị ga-anụrụ mkpesa maka ịnara Abba Kyari n'aka ebe n'abalị 28 nke ọnwa Februarị. Ndị otu Ọtawike agbachiela ebe a na-ere mmanụ ụgbọala 4 dị na steeti Anambra. Mmadụ 2 anwụọla na PDP World Congress emere na steeti Ọshụn. Onye isi ala mba Russia bụ Vladimir Putin adọọla mba ndị ọzọ aka na ntị ma sị ha ihe tinyekwala ọnụ na ọgụ ya na ndị agha ya busoro ndị mba Ukraine. Otu na-ahazi maka akụmbọọlụ na mba ụwa bụ FIFA etoola ndị Super Eagles ala anyị maka mbọ ha gbara na amamaka n'iko mba ụwa emere n'oge gara aga. Tinyekwara okwu na-ese akụkọ gbasara ọnwụ onye ama ama na agụmakwụkwọ bụ Maazị Desmond Chinedu Ọparakụ. Sonye anyị n'akara ududo anyị bụ www.ozisaradio.com maka ihe omume anyị ebe ọbụla ị nọ gburugburu ụwa. Abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka anyị nụrụzianụ akụkọ anyị ndị a nakwa ndị ọzọ na uju ya. Ọkaikpe ịnya ekwo nke ụlọikpe ukwu ala anyị nọ n'Abuja eyiela abalị 28 nke ọnwa Februarị maka ịnụrụ mkpesa ịnara n'aka ebe nke nwa amadi ahụ bụbu ọchịagha Intelligence Response Team Force Intelligence Bureau nke ụlọ ọrụ Nigerian Police bụ DCP Abba Kyari. Ọkaikpe ekwo yiri ịnụrụ ya bụ mkpesa tata dịka ọkaiwu na-anọchite ụlọ ọrụ National Drug Law Enforcement Agency bụ Mike Kasa gwachara ụlọ ikpe na mkpesa ahụ emere maka ịnara ya n'aka ebe eruteghị ya aka, mana ọkaiwu na-anọchite Kyari bụ Cynthia Ikenna kwụsiri ya ike n'ihu ụlọ ikpe na o nwere akwụkwọ na-egosi na ya bụ mkpesa ruru ha aka. Ikenna rịọrọ ụlọ ikpe ka ha kwupụta na ya bụ akwụkwọ nke gosiri na mkpesa ahụ ruru ndị NDLEA aka site n'ọba nchekwa akwụkwọ ha. Dịka o lebachara ya anya, ọkaikpe ekwo nyere ọkaiwu Ikenna ntụziaka ka onye kasa ya bụ akwụkwọ n'ọgba ikpe ebe ahụ. Ụlọ ikpe yigharịziri ịnụrụ ya bụ ikpe n'abalị 28 nke ọnwa Februarị. Aka na-achị steeti Rivers bụ Nyesom Wike nọrọ n'ụbọchị Wenezdee gwa aka na-achị steeti Imo bụ Sinetọ Hope Uzodimma na ọ kụọla afọ n'ala. Ọ sịrị na afọ a ọ kụrụ n'ala emeela ka ọ dịrị ndị otu pati People's Democratic Party PDP na mkpịsị bekee ya fecha iweghara obi gọọmenti dị na Owerri n'afọ 2023. Gọvanọ Wike tụrụ ọnụ a na nnabata anabatara nnukwu odeakwụkwọ nke otu pati PDP bụ Sinetọ Samuel Anyanwụ bụ nke ngalaba pati PDP nọ na steeti Imo haziri n'Owerri na ụbọchị Wenezdee. Gọvanọ Wike sịrị na ihe kpatara o jiri bịa ya bụ mmemme bụ iji gwa ndị otu PDP ka ha tụọ ezigbote alo maka iweghachi oche aka na-achị steeti na steeti Imo. Ọ gbara ndị otu APC n'ori ọnụ maka nyigharị ha yigharịrị nnukwu ọgbakọ ha ji eme ntụliaka elu site n'abalị 26 nke ọnwa Februarị ka ọ bụrụzie abalị 26 nke ọnwa Maachị.
osote onye isi ala anyị bụ ọka nkụzi Yemi Osinbajo gara nleta tata na Maiduguri bụ isi ọchịchị nke steeti Borno iji gbapee ụfọdụ ọrụ ngo ndị arụchara arụcha ebe ahụ. Ụgbọelu ndị agha elu ala anyị kwọ ya wụchara na ọdụ ụgbọelu Maiduguri International Airport n'isi ụtụtụ tata. Ndị nabatara ya ebe ahụ gụnyere aka na-achị steeti ha bụ Babagana Zulum, Sinetọ Kashim Shettima, ndị ụlọ nzukọ omeiwu steeti ha nakwa ndị ọzọ bụ ndị otu ya achị. Osote onye isi ala gbapere ọrụ ngo isii arụchara arụcha na ya bụ njem nleta. Ọ gbapere ụlọ obibi ndị dibịa bekee dị 71 nke dị n'akụkụ Legacy Garden, gbapekwa ụlọ ahịa 78 nke nọ n'ahịa Bulunkutu GSM. Ọ gbapekwara ụlọ ndị nwe nna nke agụrụ aha ya n'ebe ahụ, gụnyekwara ihe ndị ọzọ gaa. Mmadụ abụọ nwụrụ na ntụliaka elu Delegate Congress nke ndị otu pati People's Democratic Party PDP mere gburugburu steeti Ọshụn na ụbọchị Wenezdee. Onye nkwuchite ọnụ ndị uwe ojii na steeti Ọshụn bụ Yemisi Ọkpalola gwara ndị nta akụkọ na egburu mmadụ abụọ tata. Ndị uwe ojii sịrị na ọ bụ ndị akpa obi ndọrọndọrọ ọchịchị bụ ndị wụchara na Aberire bụ obodo nọ na kansụl Iwo nke steeti Ọshụn gburu Toyib Mutalib bụ otu n'ime ndị ahụ nwụrụ anwụ. Onye nke ọzọ nwụrụ anwụ bụ onye aha eji mara ya bụ Sherif, dịkwanụ afọ 28, bụkwanụ onye bi na Aberire. Emerụrụ ya nnukwu ahụ mana ọ nwụsiri dịka ebugachara ya n'ụlọ ọgwụ. Mmadụ abụọ ndị ọzọ merụkwara ahụ na kansụl ime obodo Olorunda nakwa Ife North. Ndị mmadụ iwe na-ewe kpọrọ ụgbọala otu n'ime ndị kpara ya bụ arụ ọkụ. Maka azụmahịa, ndị ụlọ ọrụ Nigerian Midstream and Downstream Petroleum Regulatory Agency akwụsịla ebe a na-ere mmanụ ụgbọala dị anọ na steeti Anambra maka nchọpụta ha mere na ha na-eresi ndị mmadụ mmanụ ụgbọala bụ adịgboroja. Ọ bụ onye Operations Controller nke ụlọ ọrụ NMPRA na Anambra bụ Maazị Victor Ọjịakọ kwupụtara nke a na Ọka na ụbọchị Wenezdee. Ọjịakọ sịrị na nchọpụta ndị ụlọ ọrụ ya mere na-egosi na ebe ndị a na-ere mmanụ ụgbọala burula mmanụ site na mmanụ ụgbọala adịgboroja ahụ nke metanọl dị n'ime ya bụ nke ebubatara n'ala anyị n'ọnwa gara aga. Ọ sịrị na ha amerela mmanụ ụgbọala site na ebe ndị a na-ere mmanụ ụgbọala iji nyochaa ya nke ọma ma kwụsịkwa ndị mmadụ ịzụ mmanụ ụgbọala ebe ahụ. Ọjịakọ katọrọ mbuli ebuliri ọnụego a na-ere mmanụ ụgbọala ma gbakwunye na ndị ọrụ ha ga na-agagharị iji hụ na amalitekwara ire ya bụ mmanụ ụgbọala ọnụego 162 maọbụ 65 dịka esi erebu ya. Ọ sịrị na o nweghị mgbe ọbụla gọọmenti gbakwunyere ọnụego na mmanụ ụgbọala. Akụkọ si na mba ofesi. Onye isi ala mba Rọshia bụ Vladimir Putin adọọla mba niile aka na ntị si onye tinyekwala aka n'agha o busoga ndị mba Ukraine. Putin nọrọ tata kwupụta site na onyonyo TV na ndị agha ya abanyela na mba Ukraine ma kwuo na ihe o bu n'obi bụ ichekwa ndị nkịtị nọ n'obodo ahụ. Ọ sịrị na mba Rọshia ebughị n'obi iweghara mba Ukraine, mana agha ha na-ebuso mba Ukraine
bụ iji napụta ha ngwa ọgụ ha. Putin gwara ndị agha mba Ukraine ka ha wetuo ngwa agha ha ma gbakwunye na ọ bụrụ na ha emeghị otu ahụ na ọ bụ n'isi ha ka ọbara ndị a ga-akwafu ga-anọ. Ọ dọrọ mba ndị ọzọ aka na ntị na ha megide bịa nyere ndị mba Ukraine aka na ndị ga-ejinu bụ ụdị a na-ahụtụbeghị mbụ. O boro mba Amerịka ebubo ileghara arịrịọ ndị mba Rọshia rịọrọ ha si ha kwụsị mba Ukraine isonye n'otu NATO ma nyekwa ndị nchekwa Moscow obisi ike. Putin sịrị na mwakpo ahụ ha wakporo obodo ahụ bụ iji chekwaa ndị nkịtị nọ na Eastern Ukraine. Mana onye isi ala mba Amerịka bụ Joe Biden akatọọla mwakpo mba Rọshia wakporo mba Ukraine ma kwuo na ndị ha na mba Ukraine na-emekọrịta aghaghị ịgbatara ha ọsọ enyemaka maka mwakpo Putin wakporo ha na-arị nta arịghị imo. Otu na-ahazi maka akụmbọọlụ na mba ụwa bụ FIFA etoola ndị Super Eagles ala anyị maka mbọ ha gbara na oge ha gara akụmbọọlụ maka iko mba ụwa n'afọ 1994 bụkwanụ ebe a chụpụrụ ha n'ogo nke 16. Dịkwa ka Westerhoff bụ onye isi ha ma na-enwezi olileanya na ha ga-agbapụ mbọ karịa na amamaka maka iko mba ụwa nke ga-adị n'ihu. Igbo ndị ọma, otu a ka ọ haghị n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinwendu Efegadị bụ onye depụtara akụkọ a, ka m Ikenna Bekee onye tụgharịrị ma gụọrọ gị n'asụsụ Igbo ji asị imeela maka ige anyị ntị, ya gaziere gị.